Oge ncheta mbilite n'ọnwụ Kristi afọ nke abụọ na-arụ ụka. Igbo Catholic Community ji obi aṅụrị ekene ezinụlọ anyị niile na ndị ọbịa niile na parking lot anụnwa tata na ndị niile nọ ebe ọbụla ha nọ n'akụkụ ụwa niile anyị na ha ga-aka ụka tata. Na janke mas tata ezinụlọ Paul Amuchie na-enye Chineke ekene na-ayọkwa ngọzi Chineke na amara ya n'isi Chiebuka n'isi Sylvester Ugo onye nke na-eme mmemme mgbe eji were mụọ ya 90 years birthday. Austin na Kelechi Ekechukwu na ezinụlọ ya na-enye Chineke ekene wee na-ekubatakwa nwa ha n'ụlọ ụka tata na-ayọ ngọzi Chineke amara ya na odudu ya n'isi Chiebuka Ekechukwu. Ịma Ikebudu na-enye Chineke ekene na-ayọkwa ngọzi Chineke amara ya na odudu ya n'isi ndị a niile na-elote mgbe eji were mụọ ha: Ezinne Okonkwo, Amaka Akudinobi, Chizoba Obieje na Ifeanyi Agbo. Ka Chineke na-agọzi ha na-edu ha. Emma na Ngozi Ofia buru n'ezinụlọ ya na-ayọ maka mkpụrụ obi Chidi Ogalue. Kalista Ezeokoye na-ayọ maka mkpụrụ obi Ngozi Obika, Agata Amadikwa, Innocent Ezeokoye na Maslina Ezeokoye. Oke mere na ezinụlọ ya na-ayọ maka mkpụrụ obi Veronica Mere. Victoria Ajukwu na ezinụlọ ya na-ayọ maka mkpụrụ obi Raymond Ejinkonye Ajukwu, ofu arọ a na-elota o ji wee rapụ ụwa nke a. Bibiana Okatụ na ezinụlọ ya na-ayọ maka mkpụrụ obi dị ya Anthony Okatụ, na-ayọkwa maka mkpụrụ obi Felicia Okatụ. Augustina Okonkwo na-ayọ maka mkpụrụ obi dị ya Charles Okonkwo. Ka mkpụrụ obi ndị a niile nwụrụ anwụ anyị kpọpụtalụ ka mkpụrụ obi ndị niile kwenụ gara aga. Onye isi nchụaja na aja nke mas tata bụ ụkọchukwu anyị Jude Umeobi. Kịta ndị na-akpọbata nwa n'ụlọ ụka unu ga-apụtaba. Kịta ka anyị were nchekwube na okwukwe na aṅụrị wee tiekọta ọnụ na ukwe. Obiliwo, obiliwo, ọbara ya ka o ji gbapụta ụwa. Obiliwo, obiliwo, o nwere ndụ ya anya ọnwụ Chineke. Obiliwo, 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 ọbara ya ka o ji gbapụta ụwa. Obiliwo, obiliwo, o nwere ndụ ya anya ọnwụ. Onye nwanyị mee ebere. Onye nwanyị mee ebere. Kristi mee ebere. Kristi mee ebere. Onye nwanyị mee ebere. Onye nwanyị mee ebere. Chineke jikere dị ebighị ebi, anyị na-enye gị ekele maka nwa ọfụ nke ekutere n'ụbọchị tata n'ụlọ ụka Chiebuka Ekechukwu.
nke ndị mụrụ ya nne na nna Ọgọstin na Kelechi Ekechukwu na ikwu na ibe ji obi aṅụrị na obi ekele wee kute nwa ọfụ ha n'ụlọ nsọ na ya na ya ka isi n'aka nzukọ gọzie ya nwa bụ nwatakịrị gọzikwazi ezinụlọ ka nwatakịrị nwa bụrụ nwa nke ngọzi nke gị bụ Chineke ga-edu ụbọchị ndụ ya niile, bụrụkwazị nwatakịrị ike wetara nne na nna ikwu na ibe na mmadụ niile obi aṅụrị, gọzikwazị nne na nna ka e nwee ike inweta ya ga-eji zụọ ya nwa bụ nwa ọfụma, gọzikwazị anyị niile bụ ndị nọ wee na-agba akaebe na ekele nke ezinụlọ na-ebinye n'ụbọchị tata. Chineke dike niile mgbe ije anyị nke ụwa ga-agwụchazie ka anyị ncha site n'ebere na ezi ọrụ nke Maria dị ngọzi rute na aṅụrị nke ndụ ebighị ebi site na Kristi onye nwe anyị. Amen. Ka Chukwu dike na-egọzi ụnụ, Nna na Nwa na Mmụọ Nsọ. Amen. Nwanyị mụtara nwa na-enwe aṅụrị, gracia nke Chineke wụcha obi ha. Nwanyị mụtara nwa na-enwe aṅụrị, Chukwu gọzie ya, gọziekwa nwa N'aha Nna na Nwa na Mmụọ Nsọ. Amen. Onye nwe anyị nọnyere unu. Nọnyekwara gị. Anyị ji afọ dị na Jesu Kristi na-anabata anyị niile na mmasị nke ụbọchị tata, ụka nke atọ n'oge mbilite n'ọnwụ, oge Ista, ka anyị tiezie mba anyị dị iche iche gbakwunye ya na ndị akpọpụtagoro anyị n'ụbọchị tata, ka anyị yọkwazi Chineke mgbaghalụ na ngọzi ya na nchekwa ya n'ime ndụ anyị. Meere anyị ebere biko onye nwe anyị, n'ihi na anyị emehiela gị. Gosi anyị ebere gị onye nwe anyị, nyekwu anyị nzọpụta gị. Ka Chineke chike niile mere anyị ebere, gbaghara anyị njọ anyị, duru anyị na ndụ ebebe. Amen. Otito dịrị Chineke n'elu kacha elu. Otito dịrị Chineke n'elu kasị elu, n'ụwa udo dịrị mmadụ n'ihe ha na-asọ Chukwu. Otito dịrị Chineke n'elu kasị elu, n'ụwa udo dịrị mmadụ n'ihe ha na-asọ Chukwu. Anyị too gị, anyị kwupụtara ọma gị, udo dịrị mmadụ n'ihe ha na-asọ Chukwu. Anyị sekpụrụ gị, anyị dọ gị ebube, udo dịrị mmadụ n'ihe ha na-asọ Chukwu. Anyị ekele gị n'ihi nnukwu ebube gị, udo dịrị mmadụ n'ihe ha na-asọ Chukwu. Otito dịrị Chineke n'elu kasị elu, n'ụwa udo dịrị mmadụ n'ihe ha na-asọ Chukwu. Otito dịrị Chineke n'elu kasị elu, n'ụwa udo dịrị mmadụ n'ihe ha na-asọ
ụwa mere anyị ebere udo udo dịrị mmadụ ihe ha na-asọ Chukwu onye na-ekpochapụ njọ nke ụwa na-arụ ọrụ ire anyị udo udo dịrị mmadụ ihe ha na-asọ Chukwu onye nọ n'aka nri nna mere anyị ebere udo udo dịrị mmadụ ihe ha na-asọ Chukwu otito dịrị Chineke n'elu kasị elu udo udo dịrị mmadụ ihe ha na-asọ Chukwu otito dịrị Chineke n'elu kasị elu n'ụwa udo dịrị mmadụ ihe ha na-asọ Chukwu n'ihi na sọ gị ga-asọ sọ gị bụ dị nwenụ udo udo dịrị mmadụ ihe ha na-asọ Chukwu sọ gị bụ Jesu Kristi udo udo dịrị mmadụ ihe ha na-asọ Chukwu kacha dị elu nyere m nsọ udo udo dịrị mmadụ ihe ha na-asọ Chukwu n'ebube Chineke nna udo udo dịrị mmadụ ihe ha na-asọ Chukwu amen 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 ka anyị rịọ arịrịọ Chineke anyị imeela ka anyị bụrụ ike gị dịkwa ọhụrụ ọzọ mee ka anyị bụrụ obi anyị niile na-eto gị mgbe niile inyere anyị obi aṅụrị site na inyeghachi anyị otuto nke jikọnye anyị n'ụmụ gị biko mee ka anyị were nchekwube siri ike na-atụ anya nnukwu olili nke ụbọchị mbilite n'ọnwụ site na dịbụrụ anyị Jesu Kristi nwa gị onye gị na-adị ndụ na-achị ịdịkwa n'otu nke mmụọ nsọ Chukwu site n'ụwa ta ụwa niile amen ihe ọgụgụ ewetara n'akwụkwọ ọrụ ndị ozi Pita gwara ndị mmadụ okwu sị Chineke nke Abraham na Isaac na nke Jacob Chineke nke nna nna anyị ha enyere onye na-ejere ya ozi bụ Jesu otuto na ebube nke kachasị elu unu onwe unu rara ya nye n'aka ndị isi gọnarịkwa ya n'ihu Pilet ọbụna mgbe Pilet kpesịrị ya ikpe chọọ ịhapụ ya ọ bụ onye nsọ nke Chineke na onye ezi omume ahụ ma unu gọnarịrị ya kama unu rịọ ka Pilet were amara hapụrụ unu otu nwoke bụ ogbu mmadụ n'ime nke a unu wee gbuo onye ahụ na-eduba mmadụ na ndụ ma Chineke mere ka o si n'ọnwụ bilie anyị onwe anyị bụkwa ndị akaebe nke mbilite ya ma ugbu a ụmụnna m amatala m na ihe unu na ndị isi unu mere Jesu unu mere ya na-amaghị ama n'ihi na Chineke mere ihe niile o buru ụzọ kwusaa site n'ọnụ ndị amụma ya niile mezuo n'ụzọ dị otu a
nke bụ na Kraịst ya ga-ahụ ahụhụ. Ya mere, chegharịanụ ugbu a, lọghachikwutekwanụ Chineke ka o wee hichapụ mmehie unu niile. Okwu nke osebụrụ ụwa. Abụ ọma na azịza. Ihe anyị ga-aza bụ: Onye nwe anyị, mee ka ihe gị chakwasị anyị. Onye nwe anyị, mee ka ihe gị chakwasị anyị. Onye nwe anyị, mee ka ihe gị chakwasị anyị. Onye nwe anyị, mee ka ihe gị chakwasị anyị. Azịza. Onye nwe anyị, mee ka ihe gị chakwasị anyị. Onye nwe anyị, mee ka ihe gị chakwasị anyị. Chineke onye ezi omume, mgbe m kpọrọ gị oku, biko zaa m. Ọ bụ gị na-azọpụta m na mkpa. Merenụ m ebere, nụrụ olu m. Mee ka ihe gị chakwasị anyị. Onye nwe anyị, mee ka ihe gị chakwasị anyị. Onye nwe anyị, mee ka ihe gị chakwasị anyị. Mata na onye nwe anyị na-arụrụ onye kwere na ya ọrụ ebube. Onye nwe anyị na-anụ olu m mgbe ọbụla m kpọkuru ya. Mee ka ihe gị chakwasị anyị. Onye nwe anyị, mee ka ihe gị chakwasị anyị. Onye nwe anyị, mee ka ihe gị chakwasị anyị. Biko onye nwe anyị, mee ka ihe gị si n'ihu gị chakwasị anyị. Ọ bụ gị na-etinye aṅụrị n'obi m. Mee ka ihe gị chakwasị anyị. Onye nwe anyị, mee ka ihe gị chakwasị anyị. Onye nwe anyị, mee ka ihe gị chakwasị anyị. Aga m edina ala n'udo, bịakwa rahụ ụra n'otu ntabi anya. Onye nwe m, ọ bụ gị na-eme ka ume ruo m ala. Mee ka ihe gị chakwasị anyị. Onye nwe anyị, mee ka ihe gị chakwasị anyị. Onye nwe anyị, mee ka ihe gị chakwasị anyị. Ihe ọgụgụ ewetara n'akwụkwọ ozi mbụ Jọn ndị Asọ dere. Ụmụ m, ana m edere unu ihe ndị a n'akwụkwọ ka unu wee ghara imehie. Ma ọ bụrụ na onye ọbụla emehie, anyị nwere otu onye na-ekwu ọnụ anyị n'ebe Nna anyị nọ, ya bụ Jesu Kristi. Onye ezi omume ya onwe ya bụkwa ihe eji achụ àjà nke medara Chineke obi maka mmehie anyị niile. Ọ bụghị na nna Jesu bụ ihe medara ya obi maka mmehie nke anyị, kama ọ bụ ihe medara ya obi maka mmehie mmadụ niile. Ihe ga-eme ka o nwee anya na anyị maara na Chineke bụ nna anyị na-edebe iwu ya niile. Onye ọbụla na-asị ama m Chineke nke ọma
ma ọ dịghị edebe ihe niile o nyere n'iwu, onye ahụ bụ onye ụgha, eziokwu adịghịkwa n'ime ya. Ma onye ọbụla nke na-edebe okwu ya bụ onye e mere ka ịhụnanya Chineke zuo oke n'ime ya n'ezie. Site na nke a ka mmadụ ga-eji mata anyị na anyị na-adị ndụ n'ime Chineke. Okwu nke tebụl ụwa. Aleluya, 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 aleluya. Onye nwanyị Jesu kọwara anyị okwu gị, mee ka obi anyị na-ekpo ọkụ nke ịhụnanya n'ime okwu gị. Aleluya, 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 aleluya. Onye nwe anyị nọnyere ụnụ, nọnyekwara gị. ihe ọgụ nke a si n'oziọma dị nsọ nke Luku dere. Ekele dịrị gị eduwela anyị. Ha mmadụ abụọ wee kọọrọ ndị ọzọ ihe mere n'ụzọ na etu ha si mata Jesu site n'ịnyawa achịcha. Mgbe mmadụ abụọ ahụ na-akọ ihe ndị a, Jesu wee guzo n'etiti ha sị ha, udo dịrị ụnụ. Ụmụazụ 11 ahụ na ndị ha na ha nọ wee kụja tụọ egwu, chee na ha hụrụ mmụọ. Ma Jesu sịrị ha, gịnị mere ụjọ ji atụ ụnụ? Gịnị mere unu ji na-enwe obi abụọ? Lee n'aka m na ụkwụ m, wee mara na ọ bụ m. Metụnụ m aka n'ahụ, wee mara na ọ bụ m, n'ihi na mmụọ enweghị anụ ahụ na ọkpụkpụ etu unu hụrụ na m nwere. Mgbe Jesu kwusịrị okwu ndị a, o gosiri ha aka ya na ụkwụ ya. Obi ha wee jupụta n'ọṅụ. Ihe a wee jukwa ha anya. Ma o siri ụmụazụ ya ike inwe mkpebi na ọ bụ ya n'ezie. Ma Jesu jụrụ ha sị, unu nwere ihe oriri ọbụla n'ebe a? Ha nyetụrụ Jesu azụ amịkpọrọ amịkpọ. Jesu wee nara ha azụ ahụ, rie ya n'iru ha niile. Jesu wee sị ha, agwara m unu ihe ndị a mgbe mụ na unu nọ na ihe niile edere n'akwụkwọ iwu Mozis na akwụkwọ ndị amụma na n'abụ ọma banyere m ga-emezucha. Mgbe ahụ ka o meghere uche ha ka ha ghọta ihe dị n'akwụkwọ nsọ. O wee sị ha, etu a ka e dere ya n'akwụkwọ nsọ na Kristi ahụ ga-afụ ahụhụ, sikwa n'ọnwụ bilite n'ụbọchị nke atọ, na malite na Jerusalem a ga-ekwusakwara mba niile nchegharị na mgbagharụ nke mmehie n'aha ya. Unu onwe unu bụ ndị akaebe n'ihe ndị a. Oziọma nke ose bụwa. Otito dịrị gị, Kristi.
ụmụnne na Kristi, ozi ọma nke ụbọchị tata na ngwụcha okwu ya gwara anyị sị, unu onwe unu bụ ndị akaebe n'ihe ndị a niile. Anyị onwe anyị bụ ndị akaebe. Oge nụnwa bụ oge iji wee gbaa akaebe. Oge Kristi bilitesịrị n'ọnwụ, period of witnessing, iji gbaa akaebe, iji gosipụta na Kristi si n'ọnwụ bili n'ezie. Jesu wee na-egosi ndị ụmụazụ ya na ndị kwere na ya onwe ya n'ụzọ dị iche iche, dịka anyị si fụ n'oziọma nke ụbọchị tata. Ka mmadụ abụọ Jesu gosiri onwe ya ndị na-aga n'obodo Emmaus, ka akwụkwọ nsọ si gwa anyị. O gosichaa ha onwe ya, ha wee chieta azụ na-akọrọ ndị ụmụazụ na-ekwu ihe ha fụrụ. Mgbe ha ka bụ okwu n'ọnụ, Jesu bịakwara na n'etiti ha, gosikwa ha onwe ya, ya na ha wee nọrọ ya. O wee nyekwa ha ndụmọdụ dị iche iche, wee gwa ha maka ịga asa n'ụwa, kụziere mba niile ozi ọma, kụziere mba niile, gwakwa ha na ha bụ ndị akaebe, ndị osialị, wee nye mbilite n'ọnwụ ya na nkụzi ya. Ọkwa ofu okwu Igbo osialị ka anyị fụ n'ihe ọgụ nke mbụ kisi na-akpọ nke ọrụ ndị ozi. Anyị fụkwara etu Pita dị asọ si wee gwa ndị isi ụkọchukwu na ndị isi nchụaja na ndị okenye ndị ahụ kpọgburu Jesu, wee tụọ ha mmemme ha n'iru, gwa ha na ihe ha mere, na ha ghọrọ ka a hapụrụ ha ogbu mmadụ na onye omekome, were sị ka agbụgbụrụ ha onye aka ya kwụ ọtọ. Ọ gwara ha n'iru, ozo ya ọnụ wee kwuo ya, wee mesịa wee gwa ha na ha ga-echegharị wee nata ya mabụ ozi ọma. Nke akwụkwọ gwara anyị na ọtụtụ n'ime ha chegharịrị were malite iso nkụzi nke Kristi. Ndị ụmụazụ wee gbaa akaebe na n'ezie na Kristi si n'ọnwụ wee kunie. Ndị na Kristi ọkwa ofu ozi nke ịgba akaebe ahụ, nke mmụọ nke nchegharị, ka ụka na-ezigara anyị oge ọbụla, ka anyị bụrụ ndị osialị wee nye ozi ọma nke Kristi. Ọ bụrụ ya mere anyị ji agbakọ dịka ndị Igbo Nigerian Catholics na Los Angeles area, wee na-agbakọnọ, wee na-agba osialị okwukwe nke anyị nwere na Kristi, okwukwe nke ndị mụrụ anyị hanyere anyị n'aka. Anya ka anyị ji akpọ oku mgbe niile ka ndị Igbo Catholics nọ ebe ọbụla okirikiri ebe anụ anyị nọ, ka ha bịawa, ka anyị nọkọọ ọnụ n'ebe a, wee mee gịnị? Wee na-ekwusa afa nke Kristi. Ya bụ na anyị ga-eziri ozi ya mgbe ọbụla anyị jere na ọgbakọ obodo dị iche iche na-eme, ka anyị gwa ndị Igbo Catholics n'ebe ahụ na anyị kwere ebe a na-akụkọ Igbo, ebe anyị na-ezukọ dịka ndị Igbo, wee na-ebulite omenala Igbo, na-ebulite omenala Igbo na kọlcha anyị. Ọ nwere ebe ọrịa na ha bịawa, maka na na-achọpụta na oge ụfọdụ ọtụtụ ụmụnne anyị na-eje na-eji ụka ebe ọzọ kwuchite oke, ma ha jee ebe ahụ ọ dị ka ha na-ezo ezo. Onye banye ọka ụka na ọchọ kọmitmenti, ọchọ ka ama na ọ bịara ụka, ma ọ mebi ka o nwee envelope, ma ọ ka o soro gụọ ihe ọgụgụ, ma ọ bụ mụọ ọkwa, ma ọ usoro na-alụ teknọlọji. O sinike in, o sinike out, ebe ọ na-eji ụka ebe ọzọ. Ọ dịghị ka onye ahụ ọ na-ezo okwukwe ya ezo. Amen. Ya ka anyị megide, ka anyị gaa zigara ha ozi ọma
ka anyị gụọ ha na nke anyị na chi anyị ka mma ya so ka anyị nwee ike gbakọ n'ọnụ mmụọ maka ihe okwu na eziokwu ọ na ndị Igbo karịsị ihe na n'okirikiri ebe a na-abịa ebe a ịma na-enweghị ihe emenwu ya anyị bịa ebe anyị ekwupụta ejirimara anyị n'ịgba ya nwere aka ebe dịka ndị Igbo kalis ọ dị mmalisi ike na ọtụtụ ụmụnne anyị ma gịnị bịara ebe a ịgba aka ebe ihe ọgụ nke abụọ si n'akwụkwọ ozi mbụ John Gasadele wee kwute maka idobe iwu maka Jesu kwuru n'ụzọ masị gaanụ kwupụtara maka mgbaghara nke mmehie kụzienụ ndị mmadụ so ihe ọgụ nke abụọ wee sị na onye si na ya fụ Chineke n'anya mana ọ naghị edobe iwu nke Chineke na onye ahụ na eziokwu anọ n'ime ya so ya ọ bụ ịgba aka ebe na idobe iwu ha na-ekwe n'ofu ihe maka mgbe anyị na-arị idobe iwu anyị nwere ike chee ma ọ maka ọdịmma nke Chineke na idobe iwu a na-ekwe maka ya bụ maka ọdịmma nke mmadụ ihe niile anyị na-eme maka ihi nke Chineke bụ ihe ga-enyere anyị aka maka ọdịmma nke mmadụ ọ bụrụ na anyị na-anya n'iwu iri ịtọ n'ime ha ma gịnị bụ maka Chineke maka ịfụ Chineke n'anya ịsọpụrụ Chineke na ife Chineke iwu isaa ndị ọzọ bụ maka mmekọrịta mmadụ na ibe ya mana ọ bụrụ na anyị nebanye anya na ya nwa bụ iwu ịtọ bụ maka Chineke anyị afụ na ọ bụkwa maka mmekọrịta nke mmadụ maka na ọ bụrụ na anyị nweta maka Chineke na-efe Chineke na-ekpere Chineke fụ Chineke n'anya ọ ga-enyere anyị aka ịmatawanye ka anyị na mmadụ ibe anyị ga-esi na-emekọrịta ọfụma so ya bụ n'ile anya mgbe ọ na-ekwuru maka iwu cheta na ọ bụ maka ọdịmma nke mmadụ na ọ bụrụ Chineke ka anyị na-emere eji asị na ome mma na-emere onwe ya Chineke zuru oke God is perfect enweghị anyị ga-agbakwunyere Chineke ka o wezuwanye oke Chineke zuru oke a sị na ọ dị adị mgbe niile bụrụ onye okike na nna nke ihe niile so Chineke dị perfect ọ maka anyị nwa so mgbe John na-ekwu maka idobe iwu ọ maka ọdịmma nke mmadụ ma na ezinụlọ anyị ọ bụrụ na enwe ịfụnanya nwee ezi mmekọrịta n'ezinụlọ kedu ndị ọ dịrị mma ọ bụ ndị bi n'ezinụlọ ahụ ewee zụọ ụmụaka ọfụma ụmụaka ewee too wee zụọ ha n'okwukwe nke ga-enyere ha aka na ndụ maka na onye ọbụla si gị na okwukwe adịghị mma aṅara onye ahụ ntị okwukwe n'ebe Chineke nọ na ịfụnanya n'ebe Chineke nọ na-enyere anyị aka na ndụ ya n'ụwa eji ekwunu ka mmee maka ihe Chineke ihe anyị na-ekwu oge ụfọdụ ka ya mepụkwere Chineke ebe ndị na Kristi ka anyị nwee ike jisi ike bụ ya bụ ndị osialị n'ebe Kristi nọ site na idobe iwu mgbe anyị kwuru idobe iwu dịka anyị si wee kọwapụta ọ bụ maka inwe oke anyị ịfụ mmadụ ibe anyị n'anya ịsọpụrụ mmadụ ibe anyị bido n'ezinụlọ anyị wee dịrị wee gaba ka anyị zie Chineke na masị nke ụbọchị tata maka gracia ya maka amara ka anyị wee nwee ike ịbụ ndị na-eso ụzọ ya mana okwu ọnụ anyị mana omume anyị gaa site na Kristi onye nwe anyị
Amen. Ka anyị kwupụta okwukwe anyị. Ekwe m n'otu Chineke, mmadụ ike niile, onye mere eluigwe na ala, na ihe dum a na-ahụ anya na ndị anaghị ahụ anya, ya na otu onye nwe anyị Jesu Kristi, so otu nwa Chineke mụrụ, nna mụrụ tupu ụwa tụ ụwa niile, Chukwu si na Chukwu, ihe si n'ihe, ezi Chukwu si n'ezi Chukwu, a mụrụ ya mụ eme ya eme, ya na nna bụ otu ihe ha jiri bụrụ Chukwu, onye si na ya mee ihe dum, onye maka ihe anyị bụ mmadụ na maka ihe nzọpụta anyị si n'eluigwe gbadata, o were ahụ na Virgin Maria site na mmụọ nsọ, ọ bụrụ mmadụ, abịa kpọgbuo ya n'obe n'ihi anyị n'oge ọchịchị Pontius Pilate, ọ taa ahụhụ, ọ nwụọ, elie ya, ma o bilitere n'ụbọchị nke atọ ka akwụkwọ nsọ siri kwuo, ọ ragoro n'eluigwe nọrọ n'aka nri nna, ma ọ ga-abịaghachi ọzọ n'ebube ya ikpe ndị dị ndụ na ndị nwụrụ anwụ ikpe, onye ọchịchị ya na-enweghị njedebe. Ekwe m na mmụọ nsọ, onye nwe anyị na-enye ndụ, onye si na nna na nwa pụta, onye a na-esepụ na-etokọrọ ya na nna na nwa, onye si na ndị amụma kwuo okwu. Ekwe m n'otu nzukọ nsọ Katọlik na Apọstọlik, ekwupụta m otu baptizim nke mgbaghara njọ, ana m atụ anya mbilite n'ọnwụ ndị nwụrụ anwụ na ndụ ụwa na-abịanụ. Amen. Dị nwere Jesu Kristi akpọga anyị oku ka anyị bụrụ ndị akaebe ya n'ụwa niile site na ịbụ ndị na-edobe iwu nke ịfụ mmadụ ibe anyị n'anya na ịfụ Chineke n'anya. Nwada ka anyị kọsara Chineke mba anyị gaa. Maka nzukọ nsọ Chineke n'ụwa niile, ka anyị nwee mmụọ iji na-enye Chukwu ekene n'oge niile maka onyinye nke ụwa na amara na-esi n'ime Kraịst pụta. Anyị ayọ gị dị nwere anyị. Dị nwere anyị n'ụlọ anyị. Maka ndị ndu nke obodo dị iche iche, ka ha na-asọpụrụ ndụ mmadụ niile n'ọnọdụ ọbụla, ma na-akwanyekwara ugwu bido n'ụmụ ebu n'afọ ruo na njedebe ndụ, otu o si masị Chineke onye kere ha. Anyị ayọ gị dị nwere anyị. Dị nwere anyị n'ụlọ anyị. Maka ndị na-enweghị ọrụ, ndị ebudoro n'ọkwa ruru ha n'ụlọ ọrụ ha, ka ha nweta nkasi obi n'aka Chineke onye maara mkpa nke na-akpa obi ha. Anyị ayọ gị dị nwere anyị. Dị nwere anyị n'ụlọ anyị. Maka ndị niile nọ na mkpọrọ, ndị na-enweghị onye nleta, ka ha na-enweta ezi enyemaka nke ndị otu Kristi. Anyị ayọ gị dị nwere anyị. Dị nwere anyị n'ụlọ anyị. Maka ndị otu Kraịst gbakọrọ n'ebe a, ka ha were otu obi, ịhụnanya na ije ozi na-egosipụta ịhụnanya nke Chukwu. Anyị ayọ gị dị nwere anyị. Maka ndị niile nwụrụ anwụ, ndị anyị na-echeta na aja Maasị dị asọ tata, ka ha nweta ebere Chukwu site n'ekpere nke ndị otu Kristi. Anyị ayọ gị dị nwere anyị. Dị nwere anyị n'ụlọ anyị. Ebele ime obi ka anyị kọsaziri Chineke mba anyị ndị ọzọ gaa. Agbakwutere gị Chineke, agbakwutere onye nwe anyị, ọ dịghị chi ọzọ m nwere, o chi m ehapụkwana m. Amen. Amen. Ile anya n'iru gị, gele anya n'azụ gị, ile anya n'aka nri gị, o gị lee anya n'aka ekpe gị. Ị bụrụ onye eziokwu, ị ga-ahụ ihe ga-eme ka ịja Chineke mma. Asị m na ị ga-ahụ ihe ga-eme
keja Chineke ahụike gị ga-abụ ihe ga-eme keja Chineke ndụ ị nwere ga-abụ ihe ga-eme keja Chineke ezinụlọ gị ga-abụ ihe ga-eme keja Chineke nwa o nyere gị ga-abụ ihe ga-eme ka gị jaa Chineke mma jaa Chineke mma o enyi m jaa Chineke mma jaa Chineke mma nwanne m nwanyị jaa Chineke mma o jaa Chineke mma onye ọ gọziri gị jaa Chineke mma anyị ga-ahụ ihe ga-eme keja Chineke asị m na ị ga-ahụ ihe ga-eme keja Chineke ezinụlọ gị ga-abụ ihe ga-eme keja Chineke ụlọ ị nwere ga-abụ ihe ga-eme keja Chineke mgbapụta ya ga-abụ ihe ga-eme nwanne m keja Chineke mma ihe ebube emelanụ ihe ebube emelanụ ihe ebube emela ihe ebube emela ihe ebube emela kenenụ ya ihe ebube emela kenenụ ya ihe ebube biko kelee ya onye ọ gọziri kelee ya biko kelee ya ịma na ọ nwụrụ ọnwụ n'elu obe ihe ebube biko kelee ya ịma na o meriri n'ike ọnwụ ihe ebube biko kelee ya ịma na ọnwụ enweghị ike ihe ebube emela ihe ebube emela ihe ebube emela nụwo ihe ebube emela ihe ebube emela ihe ebube emela kelee ya ihe ebube emela kenenụ ya ihe ebube biko kelee ya onye o nyere nwa kelee ya biko bulie ya onye ọ gọziri ya kelee ya biko kelee ya onye nwere ndụ kelee ya ihe ebube emela kenenụ ya ihe ebube emela kenenụ ya kelere m Timo nwanne m kenere m Timo na chi anyị dị mma kenere m Timo nwanne m kenere m Timo na Chimeme kenere m Timo onye nwere ndụ kelere m Timo na chi anyị dị mma kenere m Timo nwanne m kenere m Timo na Chimemela kenere m Timo onye ọgwọrọ ọrịa gị kenere m Timo na chi anyị dị mma kenere m Timo nwanne m kenere m Timo na Chimemela kenere m Timo onye o nyere ọmụmụ soro m kelee ya na chi anyị dị mma kenere m Timo nwanne m kenere m Timo na Chimemela kenere m Timo kenere m Timo na chi anyị dị ụtọ kenere m Timo nwanne m kenere m Timo na Chimemela kedu ihe m ga-enye gị Chineke ọma mma zuru ahụ kedu ihe m ga-emere Chineke odogwu n'agha ọ bụ onye ga-akọchasị mmeso ọma Chineke naanị abụ ọma ka m jiri bịa n'iru gị Chineke m abụ otito ka m ji bịa ezi Chukwu soro m na-eto ya ọ dị mma soro m kene ya na-eto ya ndị nke Chineke bi ya nụ aga m akọrọ nọ ihe Chukwu mere m n'ime ndụ m ịhụnanya Chineke karịsịa soro m too Chukwu mgbe niile mkpọkụrụ ya ọ na-aza m eleghị anya n'azụ n'ime mkpa m ka m bekuru ya kwa ọ zara m Chineke onye dịka gị ezigwe onye dịka gị Chineke onye dịka gị ezigwe onye dịka gị
aja dị nsọ, aja dị oke ọnụ ka ụmụ Chineke na-atụrụ Chukwu. Aja anyị na-atụrụ Chukwu bụ nwanyị, arụ na mkpụrụ obi anyị. Nara nna, nara onyinye ụmụ gị, nara aja dị nsọ. Nara nna, nara onyinye ụmụ gị, nara aja dị nsọ. Yọbanụ ụmụnna m ka aja anyị na-achụbụrụ ị ga-amasị Chukwu nna ji ike niile ịnara anụ. Onye nwe anyị nara aja nke a n'aka anyị maka otuto na ebube afọ anyị, maka ọdịmma nke anyị na nke ozugbo nzipụta nsọ. Amen. Onye nwe anyị biko nara onyinye nke nzukọ gị ji nnukwu ọṅụ ebutere gị, inyere anyị ihe kpatara anyị ga-eji na-enwe ụdị aṅụrị nke a. Biko nyere anyị aka iketa oke na aṅụrị nke ndụ ebighị ebi site na Kristi onye nwe anyị. Amen. Onye nwe anyị nọnyere ụnụ, nọnyekwara gị. welite n'obi enu. Anyị ewelitego obi anyị enu n'ebe dị nwe anyị nọ. Ka anyị na-ediwere Chukwu anyị ekele. O kwesịrị ekwesị, bụrụkwa ihe ziri ezi. O kwesịrị eze, bụrụkwa ihe ziri ezi na-azọ ndụ, na anyị ga-eto gị oge niile ose bụrụ ụwa, ma ọ kacha mba n'oge ugbu a, mgbe Kristi onye bụ Paska anyị na-abụzi ihe eji chụọ àjà, ya bụ ezigbo nwa atụrụ onye kpochapụrụ njọ nke ụwa, onye jiri ọnwụ nke ya wee merie ọnwụ nke anyị, bịa sị na mbilite n'ọnwụ ya nyeghachi anyị ndụ. N'ihi nke a, anyị na-eso igwe ndị mama niile nke eluigwe na-eto ebube gị oge niile na ukwe, na-asị: Nsọ, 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 osebụlụ ụwa, Chineke nke ndị igwe ndị agha. Ebube gị jupụtara n'eluigwe n'ala. Hosanna, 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 Hosanna n'elu kasị elu. Ọ dị ngọzi bụ onye bịara na onye nwe anyị. Hosanna, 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 Hosanna n'elu kasị elu. Nna anyị dị nsọ ezie, sọ gị na-edu m nsọ, anyị na-ayọ ka ido onye ndị a nsọ site n'ikwasị mmụọ gị, ka ha wee ghọrọ anyị ahụ na ọbara nke onye nwe anyị Jesu Kristi, onye bịara tupu edi ya n'ọnwụ, nke o jiri aka ya wee n'alụ were achịcha nye gị ekele na otito, nyawa ya nye ya ụmụazụ ya sị: naranụ m nke a rienụ ya unu niile, nke a bụ ahụ m nke a ga-eduru nye maka unu. Etu ahụ ka o si mee mgbe ha richara nri anyị asị. O buru iko mmanya, nyekwa gị ekele na otito, bunye ya ụmụazụ ya sị: naranụ m nke a ṅụọ na ya unu niile, ka bụ iko nke ọbara m, ka ọgba ndụ ọhụrụ dị ebe ebe a ga-agba ya n'ihi na n'ihi mmadụ niile, ka e wee gbaalụ njọ, na-emenụ nke a na ncheta nke m. Ka anyị kwupụta n'ihe omi nke okwukwe anyị na-eme ugbu a. Anyị na-ekwupụta ọnwụ gị, na-egosikwa mbilite n'ọnwụ gị, o Kristi, wee ruo mgbe ị ga-abịa ọzọ. Nna, na ncheta nke ọnwụ na mbilite n'ọnwụ nke nwa gị, anyị ebinye ka acha nke ndụ na iko nke nzọpụta. Anyị na-ekele gị n'ihi na ikwere ka anyị dị mma ikwu n'ihu gị na-efe gị. Anyị ji ume a na-ayọ
ka anyị bụ ndị na-anata ahụ na ọbara nke Kristi bụrụ otu site na njikọ nke mmụọ nsọ. Na cheta nzukọ gị gazuru ụwa niile, mee ka ịhụnanya gị jupụta ya. Gọzie pope anyị bụ Francis na bishọp anyị bụ Jose na ndị ofe ọta gị niile. Chetakwa ụmụnne anyị ndị ji okwukwe wee gaa n'ezumike nke ọnwụ, kpọbata ha na ndị ọzọ niile nwụrụ anwụ n'ihe nke ebube gị. Biko mere anyị niile ebere ka anyị soro Virgin Maria dị ngọzi nne nke Chukwu, Joseph dị nsọ bụ di ya, ndị apọstụl, iji ndị dị nsọ na ndị nsọ gị niile dị mere uche gị n'ụwa wee keta ndụ ebebe. Ka anyị sokwa ha na-eto gị ebube site na Jesu Kristi nwa gị. Ihe niile ekere eke na-eso ya bụ Kristi, na-esikwa n'ime ya na n'aka ya, na-edekọ n'otu nke mmụọ nsọ, na-enye gị bụ Chukwu nna ji ike niile, nsọpụrụ na otuto niile site n'ụwa ta ụwa niile. Amen. Ụmụnna, ka anyị were ekpere na nzọpụta anyị kụziri anyị wee gbakọọ Chukwu nna. Nna anyị nọ n'eluigwe, ka otito dịla afa gị, ka ọchịchị gị bịa, ka eme uche gị n'ụwa ka esi eme ya n'eluigwe. Nye anyị tata nri nke ụbọchị anyị, gbaghara anyị mmefe anyị dị ka anyị si gbaghara ndị mefere anyị, ekwela ka anyị kwa na nranye, ma zọpụta anyị n'ajọ ife. Amen. Zọpụta anyị na ya gị ose ebere ụwa n'ajọ ihe niile, were ebere nye udo n'oge nke anyị site n'inye aka ebere gị, ka zọpụta anyị na njọ oge niile, anyị wee gbanahụ nsogbu niile, were nchekwube dị nsọ na-atụ anya maka mbịaghachi nke nzọpụta anyị Jesu Kristi. N'ihi na ọchịchị bụ nke gị, ike na otito ebe. Onye nwe anyị Jesu Kristi, onye nwe ndị apọstụl gị, udo ka nna hapụrụ ụnụ, udo nke m ka m na-enye ụnụ. Enekwana anyị na njọ anyị, kama lekwasị anya na okwu nke nzukọ gị, nye ya udo na ịdịkọ n'otu mgbe niile ka uche gị siri chọọ, gị bụ onye dị ndụ na-achị ebe. Amen. Udo nke ose rụwadoro unu mgbe niile dịkwara gị. Feela nwanne gị aka maka ekene nke udo. Udo na ịfụnanya Kristi. Amen. Nwa atụrụ nke Chineke, nwa atụrụ nke Chineke, onye na-ekpochapụ njọ nke ụwa, mere anyị ebere. Nwa atụrụ nke Chineke, nwa atụrụ nke Chineke, onye na-ekpochapụ njọ nke ụwa, mere anyị ebere. Nwa atụrụ nke Chineke, nwa atụrụ nke Chineke, onye na-ekpochapụ njọ nke ụwa, nye anyị udo. Lee nwa atụrụ nke Chukwu, onye na-ekpochapụ njọ nke ụwa, anyị niile nwere isi ọma bụ ndị agbọrọ na olili nke nwa atụrụ Chineke. Dị nwenụ m, etosira m ka ịbata n'ime obi m, ma kwuru asọsọ okwu na mkpụrụ obi m ga-adịrịrị. Ka ahụ na ọbara Kristi chekwaba anyị ruo na ndụ ebe. Amen. Unu ncha bụ ndị kwere ọnụ, aleluya. Kwenụ otito dịrị Chukwu, aleluya. Jesu bilitere n'ọnwụ, aleluya. Unu ncha bụ ndị kwere
ndị na-anata oriri pụtaba. Hallelujah. N'ụzọ tọtọ ka nwara. Hallelujah. Ụmụ nwanyị gara n'ili. Hallelujah. Ite ude na ujesa. Hallelujah. N'ụzọ tụtụ ka nwara ụmụ nwanyị jere n'ili. Ite ude na-arụ Yesu. Hallelujah. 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 Otu Moze duru n'ụzọ. Hallelujah. O wee sị ha ṅụrịbanụ. Hallelujah. Dị nwenụnụ militere. Hallelujah. Otu Moze juru n'ụzọ. O wee sị ha ṅụrịbanụ. Dị nwenụnụ militere. Hallelujah. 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 I am the bread of life. He who comes to me shall not hunger. He who believes in me shall not thirst. No one can come to me unless the Father draws him, and I will raise him up, and I will raise him up, and I will raise him up on the last raise him up. Raise him up Upon the last day. the bread that I will give is my flesh for the life of the world, and he who eats of this bread, he shall live forever. He shall live forever.
onye nwe anyị were obiọma gị lekwasị anyị bụ dị nke gị anya. Ọ masịrị gị ime ka anyị dị ọhụrụ ọzọ site n'ihe omimi nke a dị ebighị ebi. Biko mee ka anyị lute na-anwụ anwụ na n'otito nke mbido n'ọnwụ nke ahụ site na Kristi onye nwe anyị. Amen. Anyị nwere obere ọkwa onemone nke izi anyị na-ekene ezinụlọ Austin Ekechukwu bụ ndị nwata nke akpọbatalụ tata wee bụrụ onye otu anyị na Igbo Catholic Community, nwata nke emere mmiri Chukwu n'oge gara aga. Anyị wee na-ekene Austin na onye bie wee na-elotekwara ndị ọbụla na ụlọ ụka anyị emeghego ihe niile anyị na-eme, onwerozi nke anyị adị eme. So nke ọbụla ma baptizim, ụka nwa, ịgba akwụkwọ, nke ọbụla anyị na-eme ya sizine na ụlọ ụka na-ebidobere anyị ebidogo. Anyị kwụsị ike ka anyị pụtaba n'igwe ka anyị si eme na mbụ. Agbasasịa ezinụlọ Austin na nwunye ya Ekechukwu, so agbasasịa ụmụaka niile, unu jee n'ihu hall na ebe anwa enwelu snacks, ihe a ga-emetụ n'ọnụ for ụmụaka. Ndị okenye anyị amara unu bụrụ ụmụaka unu ejebekwe. Anyị na-elotekwere ndị ọzọ niile ndị kwere nkwa ka ji ụgwọ Together in Mission Capital Campaign n'ụzọ abụ n'ụzọ anyị si wee kwe Chineke nkwa n'ụlọ ụka anyị anụnwa. Biko ka anyị gbaa mbọ ka anyị na-emejupụta ya. Ndị tansi ka nwere akwa ha na-ele agbasa, ndị chọrọ ya ka ha fụ ịma ike bodo. Ka anyị si wee mụọ ọkwa n'ụbọchị ụka gara aga, ndị otu anyị rapụrụ anyị ka anyị na-agbakwa mbọ. Ofu n'ime ha mgbe a kpọrọ, onwe ndị nke kpọrọ n'ụlọ, abịara m ebe a ụbọchị ụka si nkedo onye bụ Tony Ụkatụ. Mụnwa amarazi ka m esi wee kọwaba. So ana m ayọ ezinụlọ Ụkatụ, unu nọ ebe a ka unu malizie onye bụ Tony Ụkatụ n'onwe ya, unu fụzia ndị bie. Bibiana Ụkatụ ọnụ ya, ụmụ ya nọrụkwuo ya, onye amara nna ọ mara nwa, ọ mara nne, ọ mara nwunye. Unu fụ Bibiana Ụkatụ, unu ya ama kamgbe anyị na-anata oriri ebe a, o so na ndị nkụzi nke ndị communion class. O nwerekwa otu ọnọhọ na ya na parish anyị bụ otu onye ọbụla nwere ike ịnọ. So ọ bụ ndị kwụrụ chim na parish anyị ebe a. So na-afụgo ezinụlọ Ụkatụ, ọ bụ die Tony Ụkatụ nke anyị ya na-akarịta ụka mgbe anyị bidoziri nwebe oche ndị okenye. O bido na-anọzi n'iru oche ndị okenye. Ọ bụ nyanwa bụ onye rapụ na ụka Wednesday abụọ gara aga. Ihe ndị ọzọ a ga-eme, anyị eme ka unu malụ ka anyị si aghọta n'ọnwa Mee ka a ga-akarị ya ụka ebe a. N'ọnwa Mee 8 ha jikwu foto ya. So ndị amara onye ọ bụ ka unu fụ ya, fụkwuo foto nyanwa. Ọ bụ nyanwa bụ Maazị Tony Ụkatụ Ihiala. Ndị be Obika eji m n'aka n'ụbọchị ụka gara aga, ha nche apụtachalụ ebe a ewere fụ ha. Onye nke anwa kwa anyị maalụ ihe gbasara Igbo class, ọ bụ ya ka ọ dị n'aka, o si enye aka nke dị iche.
so anyị na-ene anya ndị otu anyị rapụsị ịnụ afụ na ndị a bụ ndị mere anyị ji wee biri kwudosiri anyị ike n'azụ ma anyị adafụ ha anya kwa ụbọchị ma ọlụ ha na-ala oriri nne n'etiti anyị. anyị were oghere anụnwa wee na-ekenezi onye ọbụla n'ime anyị na-agba mbọ n'ụzọ dị iche iche. anyị na-anya ndị ọshịas anyị afụ ka ha si agbaghalị, ndị nne na-emekwa nke ha, ndị nna anyị na-asị unu na-ewelitekwa ụkwụ unu otu ọbụla ebe unu anọ na onye ọbụla mara nke ọ na-eme. pandemik ewere nwayọọ na-ana ka anyị were nwayọọ na-ekunite ebe anyị ndakpuburu ka anyị pụtabanụ. anyị were oghere a wee na-ekenezi ụkọchukwu anyị nke na-achị anyị wee na-asị ka anyị kụpụrụ ya aka bụ Fada Jude Umeobi. daalụnụ. ka ndị Igbo na kene anyị ncha kene anyị etu anyị si agbakọ na parking lot anyị were efe Chineke. anyị na-ekene anyị niile were na-ekenekọ our friends all over the world. ndị na maka onwe ndị mara ha na-ekwu from Lagos, ha na-akọrọ m etu ha si watch anyị live from Lagos, na-asị wow. so ihe ọ na ị na-emekwa ebe a the whole world a na-watch pa. so ndị friends anyị na Lagos ọ bụrụ na watch anyị na-ekene unu nnukwu. ha sị na ha like ma parking lot anyị ma nnukwu moto dị na parking lot. so nse ya so ka anyị jisi ike anyị na-ekene anyị niile ma ndị na-ebe a ma ndị na-awọchị anyị site n'ebe dị iche iche, na-ayọ ngọzi nke Chineke na nchekwaba ya oge ncha n'isi anyị site na Kristi onye nwe anyị. Amen. onye nwe anyị nọnyere unu, nọnyekwara gị. ka Chukwu ji ike niile gọzie unu, Nna na Nwa na Mmụọ Nsọ. Amen. ka anyị naba n'udo na misa agwụsigo. Ekene dịrị Chukwu. Kene Chineke o meriwo, o meriwo, o meriwo, o meriwo. Kene Chineke o meriwo ike ọnwụ, o meriwo nrịanrịa, o meriwo, o meriwo ike ọnwụ, o meriwo ọnwụ ole ebe ike gị dị,